Thank you so much. Everyone can say me. Everyone needs the Ghana bucket. If you go to the induction, I can go. Ladies and gentlemen, now the soft landing of the Great Urukanatuku High Roof Victor. Madakalia, that is soft landing of High Roof Victor. Name of double T. All
Power. I got the power. I'm in your shit. That's the
Thank you.
Wait. I need to know. Kamala for getting here to me. Akabogu. Ifeanyi campus na Ifeanyi Akabogu. Ifeanyi Akabogu. Okulia. Ke na me na bun no bosin keta. Na echi di Oza. Ya na me. Echigi. Yes. Oza na echi ke gi sire futia. Esse é tudo ihe eji enwe aṅụrị mfụgasị ya wee ngwa abalị pat obi dị m ụtọ obi ji wee dị m ụtọ ọ na-akwanye ugwu ebe ọ bụla ijere at least mmadụ na-akwanye ugwu nke a bụ nke izizi anyị chigoro ọka fọrọ ọzọ nwere ka a na-akpọ ọzọ ikwele nke a ka ọ fụsị onwesi okpu ndị ọzọ efụsị ka ndị echikọ ya na di gị ndị agha bụ ụmụ nwoke amụtara ụmụ nwoke nọ afa nke bụ Emmanuel na-etochu Chimaobi na Chiadi ụmụ ejima na Chidubem ụmụ nwoke nọ ha ka echikwa n'ụbọchị nke taa ọ ya dị mma ka ọ bụ anyị na-ajụzi ka mmemme a si wee gazi
gara ọfụma a gwara m Chineke si na nchọ ka ọ bụ ọfụma ana obi kwara ya ka m si ekpe obi dị mkpọ ụtọ ihe niile gachachara ọfụma nwere elite na ayasị nke eme na nke emeta emechakwakwa mmiri ngozi wee zoola anyị gosi na ihe niile n'elu n'ala ya so I'm very happy. N'ihe niile mere tata ka enye karịsị gị obi aṅụrị ihe kasị m obi aṅụrị bụ na echichi ya dị m n'obi ọ na-eche sinsi na echie ya na-akwado m so obi dị m aṅụrị n'ochigie n'ochizugie obi dị m aṅụrị na ọ gara ka anyị si wee chọọ. Anyị sị ka anyị marụzie nke ndị na-ekene n'ụzọ pụrụ iche tata. Ọ na-ekene ndị enyi ma ụmụnna anyị ndị bịagasịrị ma ndị frens si ebe dị iche iche ndị si ụta aka ma ndị si na Kano ọ dịrị izi mmadụ isi Kano wee bịa ma ndị nọkwa Ọnịcha ọ dịrọ izi ndị hapụchara ihe ha yi emegasị ụlọ wee pụta ọ dịrọ izi ma bịakwa nụela anyị fụ na ihe niile gara ọfụma. Ana m ekene na-asị na etu ha si wee bịa donyere anyị na anyị sikwa etu ha donyere ha mgbe nke na-asịkwa na ụkwụ ha ji wee bịa ka ha eji wee na Jehova ya kwụghachi ha mmaji bụ mmaji ihe ọbụla dị ha n'obi Chineke ya ekpere ọsọ ọ dịrị izi na-akpọrọ ugwu aza na ọ bụkwa na afọ ha ịma na ihe a na-eme nwa isi so obi dị m ụtọ. Ana m ekele na-asị onye nke ha mekwala ha n'ofu anyị na-ekelezikwa gị ka isi wee gbaa mbọ fụ na ihe niile gara ọfụma. Amara m oke m nna ihe gara ọfụma apụzialụ Chukwu ihe ndị ọzọ anyị na-ekele gị anyị si na ọzọ anụnwa ga-ewetelu na aṅụrị ọ ya ewetelu na ihe ọma adịgo mana ọ ya na-adị na-agazi then ọzọ a onye chi ya nka n'aha Jizọs. Daalụ niile nke etu gị Lọlọ Nwakaibie ijebego daalụ. Afọ m bụ Samuel ebe a na-etu mgbe ụzọ Chukwu kwadoro. Abụ m onye ọrụ ugbo onye ihu kwerekọ yes ụmụ ọrụ mma kindred. M na Messi Apostle darụrụ nne ọ ibe anyị ịmago Ifeanyi bụ onye m na-abido n'ụtụtụ ọ bụrụ ife taa so he's my childhood friend more of best man and that school son ya as Oraukwu guys so we have been friends for a long time so otu aka m na-asị mmanụ so anyị debere na mma from ụtụtụ from ụlọ wee ruo now so ya bụ adịmma m ya so that's that. Okay, ka o chiri ọzọ ime ebe atọ uwe bido ọrụ mesie ekele ife ga-agwa ọrụ obodo maka ọzọ Nwakaibie ide mmiri bụrụ okwu lie aka Oraukwu ọ fụgonu ka ife si gan bikos na ndị Igbo asị aka esi asụ dị asụ na onye nwana ka ekwe na-akpụ ya ma ka esi asụ dị asụ ka ekwe na-akpụ ya ịghọtago so ọ fụgonu ka ngalaba ya dị ịghọtago bikos invitation onye amakwa m asị m kwukwa onye ọbụla fụ n'ọtụwere ya na ntụmadụ mana okwu o megha ya impromptu onye ọbụla ju o gosi na ọka onye si emekpa ka egosi akụ ya bikos ịkpọọ ya ọzataghị ịkpọkwado ya n'abalị ọzọ ịkpọ ya n'ụtụtụ ọzaghị o gosi nọ na-erespond and efinekwu anya fụ na ihe niile gara ọhụma yes ụwa bịara Oraukwu bịa n'ihi ma ndị mba afụghị ụzọ Sunday bụ onye mere event n'Oraukwu today mana Oraukwu ma ọ dịka na-aba Krismas so ọ dị egwu ọ gbalịka
Messi Apostle nwanne m ịpụrụ ọfụma okwu dechi na dechi asị nwa akwọ mbụ ọ na ha akpụkọta ka anyị abụ isi akwụ n'ahịa ọ na-abịa m ibi a na-eghenu yes ụmụaka ọmụ ọsọ na ebe isi ọrụ ukwu ihe eji mara n'ọrụ obodo asị m zara ihe na-azaba ụzọ chukwu kwadoro ọrụ eso mmadụ ahịa akwachi onwe okwu ri akụ nwanne m bụrụ maka ibie ide mmiri echiri na ide mmiri Northern South ebe na mbisi ụtụtụ na ọ bụ onye eziokwu ọ bakwuzie n'ọzọ ọrụ ukwu ọzọ asara ile ọ nọfụ n'eziokwu ịghọtago so na kọntinu kwuo n'eziokwu na ezigbo omume na-aga so that's ihe mmasị iwe ọfụ eziokwu ya na-ekwu ọ nọfụ n'eziokwu ekwuchakwara na m okwu nọ ka eme akụwa ya isi tata ada akụwa ya isi m okwuri akụ ọhọkwu okwuri akụ ọrụ ukwu nwanne m ọ ya adịrị gị mma ihe niile spend today onye nwe anyị ya akwụghachi ya okwu nkwa nwere so God will replenish your purse and ude na mbata ya bụ ihe ọma ka na-ebido ịka ya echekwuru nnukwu emume ọrụ ukwu ịka ya esi ihe chi ikwere chie isi obodo anyị bụ ọdụ okike egodo eto na ndị mgbe ha dọ n'ọbụdọ nọ na egodo Chineke dọ ọdụ na chukwu gị otu o kwesịrị na Chineke ike na ihe ndị esu ya all my mentor ka ọ bụ all my mentor so ihe ọbụla okwuri akụ na-eme bụ ihe m na-eme o kwetara na Chineke rinne yes I'm a dignified Oraukwu boy so I so much believe in him. Wherever he tell me to go, I go. Also pedal back, I will pedal back. So he's a child of God. So I go to Ngba head up. You got to go. So but at the end of the day, the most important thing now is a child of God. So thank you very much. Now I can Chief Ifeanyi Akabogu Nwakaibie ide mmiri ebube nke a nke ndị ụmụnna tụkwasị ntụbe ebube ndị Irungwu Oraukwu Ezenaja Oraukwu akịrị ife mere n'obi gị tata bụ 27th of April 2025 n'ụbọchị gata ka m chiri ọzọ ka ya bụ ọzọ a sisi ka a na-enye m nsogbu na-asị m kedu ihe ejisi na ogene ejisi maka atansi ụfọdụ ebe ka m ma aga etu a ife onye nwe ka ibe ka ịnarịa aka etu a omerekwa aka ya nsị na mkparị nke a karịa na mmechi ya bụ ọzọ ya pụtazi ya pụta ka bụ sọ na mụtara na-alụ ịtọ onye ahụ ekwụsị ọgwụta m ihe problem so onye ka m mere n'ụbọchị nke taa ọzọ ọzara yes n'ụbọchị tata ichiri ọzọ ọzara kedu ife dị iche na ndụ gị bido tata wee gawazie dịka ndị ọzọ si eme onye banye n'ọzọ asị na ndị agbanweela o gosigo na mesoko n'ihe a na-eme anyị sị ebe na nga akịtara na ọ na-ana ndị ọzọ ji na ọ na-ana ndị ọzọ nri na-anapụ m nwa nri ebe ndị nze nọ ka m nwa ya nọ ma abịa sị m pụọ ọ gosiri tata na mechizugo na-adọpụta ya na eto ego Facebook banye n'ọzọ ọzọ ọ kafọkwa
ka fọkwara ọzọ ikwere nka ya eme nke a mana a ga-akwụdị ọfụma ọgwụ ọfụma ka ezugoro ike nke a ihe mee taa ihe nke bụkọta ka ọ ka zụkwara onye nwere chi ikwere amakụ nọ ya dị etu a n'ụbọchị taa ama nọ ya dị etu a mgbe efesa ka ndị mmadụ ndị wata n'ike na ike m si ọgịrị dị ihe nke a ekele Chineke Chineke na abụ na-abịacha n'ụbọchị nkata abịacha anakwazido na enwere nsogbu ọbụla kedu ka esi eme omenala ọzọ kedu ihe emegasị ejee na dibịa ejee n'ọfịa kedu ihe emegasị awụ na-agwasị na ejebe dibịa wee mee ihe ọzọ a masị nkewe eziokwu n'aka m adịghị ya na m eme nkewe dibịa masị nke eje n'ukwu arụsị eme nke masị n'aka m adịghị ya na mara ebu mana ị na-eketa efu n'ụdị ọzọ a na-echikịta ọbụdụ mgbe a na-asị na ka egbusi ọbara ma ọ ka eme nke a ka eme nke ị na-efu ihe na-ekwu na in the name of the Father and of the Son and of the Holy Spirit gosi na ihe ụka dịkwa evu ọbụla ya na ọzọ ụka ma ọ bụghị from the church so onye ọbụla chọrọ ichi ọzọ echiri onwe ya ọzọ ka ọ ya ahapụba ụfọdụ ka abịa gwata ọsị gịnị ọzọ gịnị n'ebe a na ọzọ bụ ihe alụsị na ihe ọgọ mmụọ ọ bụrụ eziokwu it's not true ọzọ bụ ihe ọgọ mmụọ onye ọbụla chịrị ọzọ na-eje ụka egbochi mmadụ ichi ọzọ anụ ụka ekwu ọ na ya echisi ọzọ na ya bịazi ụka onye ọbụla chịrị ọzọ ga na-abịakwa ụka ọ nọchiri onye a tọrọ ya nwa ekele Chukwu. I'm very very happy. I'm very very happy. Everything ga na anya nke ọma. Anụ ha akụkọ ọjọọ. Sọsọ akụkọ maka na n'ụbọchị nke taa. Anụ ya bụ na bịara n'ụbọchị nke taa. Ancha ji obi aṅụrị wee naba. Onwe nke na-aba mbasị na-eri ọmọnụ ya aṅụ. Everybody is satisfied. So ekele Chukwu. Akịnịzi ndị bịara onye jikwa ụbọchị taa onye ekele onye ọbụla bịa n'ụbọchị nke taa ọ na-asa ebe si wepụta were ya ma n'ụbọchị nke taa onye nwe ya akwụghachi na mmadụ ikwu mmadụ n'aha Jizọs ekwukwa na okwu nke ha ji bịa na nke ha gaji bịa nke ha gaji naba ya karịa nke ha ji bịa ọ na-asị na onye nwe ga na-edu ha na-eche ha edu ọpụpụ na mbata ha na this year I'm a father at the end of any of them in the mighty name of Jesus. I can also Nwakaibie, Ebubende Irungu. Oraukwu. Ihe mfuru ebe a taa nwanne ọ dịzị nọ ka iko ichie ka a na-ejise mmadụ ka ọkwa ya bụ na ikwere a na-ekwu nakwara field ka a ga-eje maka ebe a akwụkwọ elo ebe a ihe furu taa ọ bụla agbakwuru aka na ndị mara akwụsị ọta anyị kere ọ ya adịrị gị mma ebe ị nọ na Chineke ya gozi gị asị na ọzọ bụ maka ọ bụ gị na ndị mmụọ ga na-akpazi nkata gị na nna nna gị ga na-akpazi nkata iwe ọjị ha aka ga-esoro gbanwere ikpe ekpere ha anụrụ ekpere mmụọ nkwụ ọkụ ha anụrụ na-akọmuniketi nwanne nwoke chigbugoro so na-agazi chukwu ụmụ ụmụ ka afọ na-agazi ka afọ ọzọ ha eze ma nwanne ya ka ezuwa ikwu afọ ọzọ Emmanuel Akabogu Chimaobi Akabogu Ugochitubelu Chiadika Obi Akabogu Ezenaja na Chidubem Akabogu afọ mmetụta nna so ụmụnne ọ bụrụ obere ha ejekwacha ha n'ọnwa God will bless you in Jesus' name. The Mercy Apostle. Ele ficou lá, Ezenaja.
one and four. I can't tell you that if I see you remember. Mom guys in Korea. If I were my childhood friend, my parents, and they didn't want to catch you. We got before from Mobas, from primary school, see the secondary school, see a few just going to see a boy. Yeah, I mean, the boy, a problem like that, we don't want the money allowed on the other. We don't get blog and money allowed, we pay with the time. Yeah, I'll blow a blue club on okay. Blue button the motion, because you know all. Who's the enemy in the ice wheels? And I yo, car will boy. Now you're a car, now you're a car with the cop, now you're a car with logo. I hear now about him. Now you're a girl, I will want the year about him. So, no, dear me, if I so, listen to that. I'm on the church. I'm on the can make a short here now every time. Come on, catch up. Kasi ife ị na-akwazi Ifeanyi Akabogu Nwakaibie n'ide mmiri ebube Oraukwu na Ezenaja Oraukwu ka ife na-akwazi atata uche ọzọ. Ihe na-abụ ya tata bụ na ọ bụ na tata na ọ bụ na bido tata wee gaba ọ bụ ọzọ pụtazi isi ka o weta aka ya mmadụ asị ya ga na-ebe ha na onwe ya ọgwụ nkịta na ochizugo echizu ochizugo echizu wee zuo ihe ji nwoke n'ụdị ọbụla so n'ọzọ so na ihe niile so na abụọ ọzọ onye ahụ ịnọkọta butuo ya saịdị ebe ọ na-anaba bụ onye so ebe adịghị ntụala onye so ebe ọ asị ndị ọzọ so ana m asị ihe niile na-anụ ụta ka o mere ka ochizuo kere ọfụ ị na-agọrọ ya kere ebe ị na-ebe n'isi ya eyi otego aga m afọ n'isi ya na ọfọ na-agọrọ ya ogologo bi n'ala isi ike ihe akpa ihe mere ọ ya azụ ụmụ ya zụrụ ụmụ ya zụrụ ụmụ ya zụọ ya ori aka ụmụ ya he will live and see his great grandchildren ọ ya afọ ụmụ ya he will live above 100 years mana ọ ya na ya na-ekposi ya ọ ya live above 100 years be very strong can do the 100 years today be very strong as because na ezigbo mmadụ ka ọ a sị na onye na-enye mmadụ ka Chineke nna onye na-akọ n'ubi Chukwu ka Chukwu na-akọ n'ubi ya Ifeanyi Nwakaibie n'ide mmiri na ezigbo mmadụ ọ na-enyere ụmụ ogbenye aka na-enyere ndị onwe ka o si were ha aka ebe na-ekperi ya na Chineke nna ya na-eri ka ihe ngoji eko na ọ ya akọnarị ya onye ebe akwa na bunye ụmụ ya ọ ya azụgide ụmụ ya ọ ya akpọ ụmụ ya ọbụla ọ ya maka nka kasịa nke ụmụ ya ewekwa ya a masị ka Chineke na mmiri maka na ihe mee na ihe mere mmadụ nwa 100 million so na Chineke na-edobe ndụ wee nye oge na alụsi gị wee mee ka onwe nọ ka nka a masị ka Chineke nọ n'eri ya n'aha Jizọs Kraịst wee nwa ihe tumbe Ezekweche 1 na Mkpọ Ezekweche 1 the plutocratic soothsayer the plutocratic soothsayer n'Ọla Ground. Yes. The Labour prefect 1994 set Ọla Ground. Akabogu n'ọsọ Obiora Udogalaya. Ke ka gị na High Chief Ifeanyi Akabogu Nwakaibie na ide mmiri si emetụta ka gị na si mee ije n'ọdụ ebe asịnsị otu elu tata. You remember my uncle, younger brother, and Bob and all the shows and I said, okay, and then get changed my flight ticket. Which is all your women travel check. Ke tato na-echi ọzọ ke words of advice ke ife na-agwa ka ofe na-agọlị tata ọ na-echi ọzọ. If I go from umwe 20 very important. I'm here and fagel of sacrifices no America. And also coaches also on a gazi. And you could choose one year popular music. Not more now.
How do you see the event of today? Well, I would say it was very interesting because so today spending inside the book when I'm going to for the crowd, they never allowed to so now I was surprised I'm not forget about that. So everything that was not together somewhere. Kefe to Gozo. Miss Apostle TV. Ezenaja bụ n'ụlọ start. Anyị nọ na nke Nwakaibie nọ n'okwu. Anyị start ochiri ọzọ ka ochiri ọzọ ọzara izizi eji ebido ichi ọzọ n'ọrụ ka ochiri tata. Yes. Gịnị bụ ọzọ ọzara ọzọ ụmụnna maka na a na-ebido n'ụmụnna wee na-agbago. Ọ bụrụ na isonye n'ụmụnna ya ha esonye na village ya ha esonye n'obodo so na Ifeanyi emego ka esi eme ọ wasagoro ụmụnne ya ọzọ chiere ha ọzọ nye ha lie nụọ dewe afọ ya ọ na-agbagosi kịta ụmụnne asị yes na ha nọ n'obodo tata o chiri ọzọ Nwakaibie na ọnụkwụ mmadụ na-eme na-esi ike ya iji mara ya bụ onye na-eme ọfụma onye na-echeta ndị mmadụ onye na-enyere ụmụ onwe ya aka onye na-erisie gị ike gbaa na mkpagbu oge na mkpa onwe ihe ị na-eme dọpụta gị na onye rụrụ were ego jee rụrụ ije etu o si eme ọ na-eje leti na nwe obi ọjọọ ọ nwere very good friends for several places start ekpere n'okpo ọzọ ya na ụmụ ya ndị ọzọ yes obodo niile zukọrọ imezi anya efugo ka o si gaa tupu ka ndị mmadụ si eso ya n'azụ maka na ọ na-enwe ọfụma asị onye si eme ka ekwe si akụ afọ etu aka ọdụ ọgara jere mba nju akpa ndị ọ na-enye bunyekwara ya ndị mmadụ ji ihe dị iche iche bịa nwe ndị ji efie nwe ndị ji ebi nwe ndị ji ewu nwe ndị ji ihe dị iche iche ọkụkọ ji ihe niile ego ego abụrụ obere ego nnukwu ego ka e nyere ọ gara nke ọma ndị mmadụ ndị pilas na ebe a Friends of Kano na ebe a ndị 1994 set of Oregon ha na ebe a ọsụ ndị bibụ nọkwa ebe a ọ ga-adịrị Ifeanyi mma ọzọ ọ banyere ọ ga-eze ka anyị nka ụmụ ya kọntinuo ebe o zuru nke afọ nwere ọ ga-esi n'ọzọ ọzara baa n'ọzọ Ikwere si n'ọzọ Ikwere baa n'Iyisi bụ okike wee ichi apụta enyi ya obipụta enyi ya maka na o zuru ka enye a sị na ndị na-ebere bụ a ga-agwa ha mma onwere ga-arụo n'udo aka m bụ Messi Apostle TV onye na-eji ebe ọ na-eme mgbe ọ bụ ị na-eme mmiri pụtara anyị